Ụmụ nwanne m Igbo mụrụ nze m ọzọ Igbo ndị ọma nje ebe ọ na-ekele m n'ụbọchị nke tata. This video is very funny, honestly. Matthias called our attention to something because of Lovette's fake miracle pụtara ebe ọ ga na church. So Matthias wee bịa na-ebe akwa si na ya gwara unu na onye nke a bara nji na onye nke a bụ nka na Evangelist Chukwuebuka Obi Lovette nwanne afọ ya another place nke ọzọ wee na-eti mkpu na-asị ndị Igbo umara that na he rejected money for you people's benefit, for you people's interest, for you people good. I wonder ndị Matthias si na o reject the money for, and I wonder ndị yiri Matthias ego o reject. Biko majọ Matthias adịka gasị ọ dịka somebody ọ ga-abụ enye ego or reject. According to him, I quote according to Yoko, that na ọ jụrụ ego enyere ya maka ọdịna mma ndị Igbo. Pụta abịa a na-eji akwụ Lovette ụgwọ na-akwụ onye nke ụgwọ ka ọ bịa mee gịnị ihe fake testimony. Matthias says, hey God, gụwa nka reject ego. Biko majụkwa gị ọ ndị ọcha ka ụgwọ ka ndị Igbo anyị ka ụgwọ ka ndị Hausa ka ndị Yoruba ka ndị Yegege reject Matthias, because go love Lego with all your heart and everything that has to do with you. You love money even with your own life. KBS, you can't even give account of Kezafia ihe anụ anyị na-eme ndị Igbo. You can't give account of ego na-abata na akpa ndị ihe anụ contribution a na-emerụ ndị na-enweghị ka ha. You can't give account a day ego na-abata na the thing. If you see na reject ego maka who even noticed you ka ị na-emerụ ndị Igbo anyị. Onye ka nsị ka njụọ gị biko, achọrọ m ikwu ọtụtụ okwu na this video, mana achọrọ m ka ige ntị na this video. Matthias nọ na-eti mkpu sị ndị Igbo bịakwanụ chetakwa na ya reject ego maka ọdịna mma nke unu. Ya gaziri m biko echefukwana ka subscribe, comment, share ma on notification ya gaziri m ka emesịa. Igbo be anyị ma mmanụ nke echi ya zelu. Biko achọrọ m ka ị nene vidio nwatakịrị nwaanyị akpọ Lovette nke onye ọbụla fụrụ wuru ewu n'ilu akwụkwọ bịa na nke nwa baby virgin wuo na Jizọs mere ọrụ ụlọ na God of nwa virgin mere ọrụ ụlọ na na-ekpuzi ya na nke this pastor Igala ikiriche vidio, then I will address everybody how these things happens otu o si eme. You are not married. Yes, sir. And they don't want you to marry. At all, Daddy. Eh? Yes, sir. And a lot of men have come and gone. Yes, sir. When they came, they cut your pineapple. Yes, Daddy. What it be that? What it be that? Why did you pause? I didn't hear the last one you said. I said they cut your pineapple and they ate. Cut my pineapple? How that? I don't understand. My pineapple. You people that went to school, whisper to her what I'm saying before we continue. I want to mention some names to her. Some name I just write down now. Those of you who go school, Mama, go tell her what I mean. Go tell her. Do you understand now? Yes, Daddy. Now when you chagia, this girl bụ ndị na-akpọ ndị jege. Ndị jege bụ people not in group. Ha nwe platform. Eje enye fake miracle na churches na Nigeria. Of nwe ndị nke ijide na mkpọ last year. Ndị analụ jege. Ndị security mkpọ vigilante ndị mkpọ jidelu last year. Fa confess aka fa saria. Bogasi a pastor niile fa jegolo jege. Now, this our sister Lovette boria be ihe anụnwa. Then all this ministry say for onu nwere agent na-ejele fa kpọta fa ndị eji eme arrange miracle. Ife miracle ji beneta kwa kita maka na eze akụ pụta without me maka Chineke ụfọdụ n'ime unu ka anyị nwụchago.
Nda akari jigo ukwansi na wayo Christianity do not a lot of you to earlier graves. Now, enwe nke bia na nke nwa virgin one certain time, G padlock. Sine ya G padlock, toro ogonogo, nwa virgin nasi, nenwe dibia G padlock. Onye nye na ya bi na the same year, they started contacting me. Oh, ya, onye jege ko. Iota. Enwe one woman ake ya meblota. Ekpele, ake ya agbatia. So chukwu kika abịama wee chọọ ịrapụta those pastors. But now the agent kpọta the woman used there with 5 pastors. A whole Christo calf, Pastor Christo calf of all people. So we may fake miracle. Now the woman no ake agbaji. Then when bone ya join us together, o ma ko ta ake asuba n'ime. Then ekpewezi ekpela ha ake agbata. Ake agbatizie ndị mmadụ awuni. But when I send it to my doctor, or seem that woman cannot lift that hand up. At least onye agworo ya no kwesi weni na aka enu na efere Jesus gworo ya. That this thing that the woman with dislocation. Mgbe the miracle mere ndị mmadụ bịa send wara m ya na video once na miracle adoro na miracle adoro. So gini ka nna gwa gị, I watch the same interview to this man si we me this girl interview. Otu aka nwa virgin si we me the girl interview. Mgbe nke ya. Ona nwa virgin na ajụkwa na sị, ha! Tie mic n'ọnụ. Tie mic n'ọnụ. Ha! Nwa virgin mechesi the girl 7 ya ya anọzi ya. Oh, na the all cast is nwa virgin we mezie no mere arrest. In a mere arrest, or man of God, why na Jesus egosi egi na onye abu fake? Ebe na Jesus egosi nwere onye ji your whole ministry ugwu ọ na buzu mumu ga ahụ na akpọkọ na teba na mere 100 days fasting, 200 days fasting. Oze ha nwa ka Jesus na egosi gị ihe na-eme n'isi ya. Una amalo ka nsi ifu ndị Igbo n'ahịa. Ajụ umego maka ndụ gị. Maka ndụ ụmụ gị na ụmụ gị, maka ndụ di gị na nwunye gị. Maka mbọsị reality an na-agwa gị ga-ehit gị. Bọsa ga diagnose nwunye gị breast cancer. Bọsị di gị enwe kidney failure. Bọsa ga-agwa gị na nwa gị nwe hole in the heart. Mbọsị ga-amụ nwatakịrị ọfụrụ onwe ihe na-akpọ gị nwa bedfide ihe na-eto nwatakịrị n'ike. Na-azụ ike otu a. Obula nnukwu akpụ na-azụ ike. Mbọsị ga-amụ nwa, ọ bụrụ na nwa ha anaghị aga toilet, asị gị na a ga-eme ya 3 stages of surgery. Ewepụta eriri afọ n'afọ osi n'afọ n'ụwansi. But those reality ga-ehit and nwere ego to sponsor that medical treatment. When you get ekpere, you get nke nwa virgin, you get to the whole prayer ground niile nọ na Nigeria, and that person will die. The reality ga-ehit gị one day. Ogwa nna no Facebook anaghị akwụ m ụgwọ. Ị naghị akwụ m ụgwọ. Ekporo m n'ọnụ na-akpali m. Ị na-akpali m asị gị weta evidence. Gosi na eze akụ na-ekwu bụ wayo. Kedu onye dalụ ngwụrọ na be nna gị na ọka igwe ekpere ekpere ọgaba ije? Kedu onye n'Imo dalụ ngwụrọ ekpere ekpere ọgaba ije? Kedu onye ụmụdị ọka dalụ ngwụrọ ekpere ekpere ọgaba ije? Kedu onye na-achị ekpere ekpere dalụ ngwụrọ ọgaba ije? Prove o mụrụ ọngị si na mba ajọ mmadụ n'ihe etiri m na ọmụ support okwas. The same interview this man na-eme this girl ka nwa virgin na-eme this girl. Ndị niile abụ ndị wayo. Ndị abụ ndị enwere ọrụ. Nwanne ihe niile n'idi n'ụwa ịdị mma bụ ego. Ọ bụrụ na ịgwa m ofu ihe ekpere ga-emeri gị ego ama mmeri gị today, enye m gị 10 million naira. Mention one thing today, inwe ike iji ekpere ma achieve one na celebrate ego, Japan celebrate ego, Dubai celebrate ego, Saudi Arabia celebrate ego, Egypt tomorrow ke celebrate ego, Spain celebrate ego, London celebrate ego, na ekpere ka iji nweta ihe azụ ya Nigeria. Ego ama nweta n'ụwa. Gwam the thing here, I will give you 10 million. Gwam ofie Jesus imele gị taa, onye Dubai amalo Jesus enwelo. Mention one thing, inwe ikpete ekpere azụ onye Nigeria nọ n'isi ebe ọkụ adọrọ. Ju n'obodo ibe ekpo nsi ndị dalụ na ndị kpuru isi. Bụ cleaner, bụrụ security na store dị iche iche. Ị na-akwụ ọtọ for 6 hours. And onwe onye ọcha na-akwụ ọtọ for 6 hours as a security na be nna gị. Gwam ofie Jesus imele gị today, dịka nwa afọ Igbo. Only Egypt eba Egyptian you see today, you shall see no more Bible wag. One of you Jesus in Gazonia Nambra, Azoya Nuga, Zoni Imo, Azonia Abia, Azonia, Azonia Delta, Azonia Rivers, Awaibom. Come of you Jesus in Gazonia Bon State. Only Egypt, well, make 10 million. Gariba. Sit by the bag. My yen in the neck, what wouldn't come the Guneme. And come a virgin about 1 hour. When I what there. Une men 100 days fast, the bugudu on for 100 days. Man, then when I am a sin them alone. Kedonia Dalangolo Jesus a warrior.
kedu onye jesiri ekpere ahụ taa ndị nepa dị ewezi ọkụ na ya dị ọ bụrụ na o kpetere ya n'ekpere maka ihe dị iche Jizọs ga-emere maka ịgwa m na Jizọs na-agọzi gị tata Dangote the richest man enwere the whole West Africa Muslim kedu Jizọs nye gị taa mụnwa bụ eze akụ enwere owu na enu ọhụ na ana ụgbọala ụmụaka ụfọdụ n'ime ụlọ ka na-achọ nwa mụnwa mụọ na ụmụ nwoke na-asị na ụmụ nwaanyị na-abụ sị na mmadụ amụsị na machọsị mụ ịrụ ụrụ ndị na-enweghị ụlọ ka Jizọs mere gị ime ma arụbeghị a lot countable homeless people ụlọ ụlọ chinye ke waya ọkụ gbaa penti ma tais ka onye kpọrọ ndị ọya jee obodo Igbo tiri itie ka Jizọs mere gị ime ka ma akpọjebel ka onye rụ hospital nye ya free for delivery a na-amụ nwa free ma surgery ma normal ka Jizọs mere gị mee emehọ he's working right now n'Ogidi na Anambra State kedu ihe ị nweta taa n'aha Jizọs na-enwe si woribego enweghị anything dị ka miracle n'ụwa ihe ọma na-emere onye ọbụla ihe iji ghọta na miracle dị n'ụwa because na gọọmenti denied gị your basic amenities ikwesịrị ịdị na-enweta azi human being bụ as a citizen of Nigeria kwesịrị ịdị na-akwụ ụgwọ ma ịrụrụ ọrụ ma ịrụghọ na eni Dubai na-akpa isi ana bụ ịnụ ọnwaanyị na Dubai gọọmenti fenye gị ego wọtụ 35 million n'ịnụ nwaanyị ichi ịgba moto ebunye gị moto nye gị 15 years ịkwụ ụgwọ ofu moto igo phone enye gị 4 years ịkwụ ụgwọ phone ị na-use igo na-enye gị 35 years to pay ichefu na-enyere nwa ọgbọgọ ụlọ nye ya 35 years to pay na gị nwee BP gị rise chani na-achụ ego ihe eji rụọ na Nigeria ịrụcha na isi na Jizọs nye ego ụlọ shame on you shame on you garịba ụkwụ chawago ọkụ na ekpere arụ anaghị gị gaa for proper diagnosis enwe government hospital any hospital nọ gị nso gaa for proper evaluation ụfọdụ n'ime unu bụ ndị otu anya ọsa meworo ọsa nke mee m sef brainwash kpụ m chọọ ịzọnye ụkwa ọkpa n'ihe a na-akụziri unu na-eje erizina enwere ọsa ya na-eme gị na ọ na-acha gị ọkụ ma n'obi azụ ibe niile na-ekpogo ọkụ I believe on poison in short ị nọrọ obi ga na-agwa gị n'ihe anwụ ihe akọbi gị ya na-agwa gị n'ihe anyị egbukwa gị n'ihe anwụ nwanne ọsa kabaru ribeni before 6 o'clock in the morning nwa ọgwụ ọsa ọ daa na ozugbo etriti m nke m n'obodo oyibo kabaru doctor sị m na-eri ndị before 6 in the morning irigo ihe abago ọfọ kama ọ bụrụ na star a na-akpọgharị gị nọ mama ga-anwụọ na Jizọs akpọniteghị ya n'ọnwụ mpa gị nwụnarị gị Jizọs akpọniteghị ya n'ọnwụ ọmarịcha nwa ahụ mụta nwụnarị gị Jizọs akpọniteghị ya n'ọnwụ di gị nwụnarị gị bụ nwaanyị ajadugada the age of your fault 30 something kedu mgbe ị mezuru ụwa enjoy ụmụ nwoke na ha akpọgharị gị na from one bed to another onye nke ahụ ogbuchie gị ọkpapụ onye ọzọ ogbuwe gị maka na nwaanyị ajadu Jizọs akpọniteghị di gị n'ọnwụ say can brainwash people can brainwash gị na Jizọs na-akpọnite onye nwụrụ anwụ onye nwebe irube mgbe ya ama na ndị ọcha ji Jizọs gwa Africa wayo so that Africa will not retaliate or question them why did you kill 79 million of our ancestors ndị ọcha chọrọ ime onwe ha period that if onye dị oji ka m kịta ka o si enigwe agbarata gbawa ọsọ si na Satan mana ife onye ọsọ isi na God ihe a bụ ihe alụrụ alụ plan game otu America si gwa gị na before you rain of your resources to the world market nobody use your dollar their currency area that they will come and bomb your country by fire by force mmanụ ma God Chineke nyere unu America were power because na ha ji world power gwa gị sị gị na ịnwe anware mmanụ gị to the world market and use American dollar were area na ha ga-abọmbụ gị ihe mere Venezuela ji wee sị na ha ma nri with dollar hipo mmanụ ha na-eyuzi mmanụ holy their country ha nwa anware si any country ọzọ kịta America will go and kill them maka gịnị maka na ha ji power ị na-ezuru ego ndị mmadụ America na-ezuru ihe ndị mmadụ n'ike with physical power wee nyeze gị Jizọs ka ihe niile ike were godo power Jizọs aji ere Nigeria oil today to the world market without using American dollar kema ma Jizọs ama mgbọsọ na Nigeria overnight ụwa ike niile ebe na mmadụ n'ụwa every power belongs to human being ndị gboo ji sị gị ọkọkọ mmadụ ọgakpụrụ mmadụ ọkụ onye ọkụ anụmanụ ya gakpụrụ kpuo isi mmadụ chi igbu gị ogbu nye oge anya kama okpele ije prison and ọ mmadụ ga-akpụ gị ya prison ọ bụrụ Jizọs onye ọbụla gburu gị mmadụ edujego prison efe ọ na-akpagharịkwa na-eri ụwa ntị aka mmadụ akpalụkwa ya atụọ ya nga Africa mbọsọ ọbụla unu ga-avalu mmadụ what man can do no mmadụ bụ the only solution for you to survive na unu ga-ama na gọọmenti gị bụ your personal Lord and Savior na onye gọọmenti si na ọ ga-adị ga-adị onye si na ọ ga-anwụ ga-anwụ mana chọọchị ama nkwe gị kpewe ekpere
nke wuru n'elele o wuchia na okpokoro n'ego rụọ ma school ma bank bilionia in dollar ka ọ wụkịta ọka na-ewu nwana anyị Elijah Enugu okpokoro n'ego n'okịta ọ dị ewuzi nwa bebi virgin na-akwụsị n'ọkụ ọ na ha wori unu na-emerụ n'anya ahụ olololo akpata ya na-awụ gị pụsị reality ga-akọ gị ọka Uchiedu Nwadike n'ebe ka ọ nọ ọka Osinachi Nwachukwu kedụ ebe ọ nọ ọka TB Joshua ka ebe ọ nọ ọkụrụ ụmụnna anyị n'ime ụlọ ụka n'ọzọ obere ebe ka ha nọ they are all dead ọkụ n'ọwọ chọọchị ha nwụrụ ọkụ na nke Elijah Enugu na adoration azọgbuo mmadụ 14 enwe onye akpalitere nọ ọkụ reality kụ na nke nwanne anyị n'uke azọgbuo 19 people ọkụ na nke TB Joshua 200 and something people nwụọ na chọọchị collapse gariba sọ gị nwere nsogbu na Nigeria ọ bụrụ ya na-ewe ọkụ na be m ndị nepa wee ọkụ na be m wee na nke gị wee n'ime ụlọ ụka ọ ga mụ na gị bụ ịkwọ problem Nigeria niile dị n'isi onye ọbụla ịkwọ ụwa bụ onye ma nke ya George mkpupeli gị my own page of problem ịgba ọsọ isi eze akụ ị na-ekiri n'onyonyo ngwa gị mkpa m bụ ihe bụ n'isi kịta ịma nkwete ụwa bụ onye from Buhari to onye amụrụta from Tinubu to onye amụrụta na Nigeria nwere problem Tinubu can no go to his village now without mighty escort. Mana president of France can go to his village with a bicycle. If na Tinubu nwere problem, because they withdraw security from him now. If na nwokana, if no job na no na Nigeria nwere nsogbu. Mezie begi gị na di gị mezie family unu. Kpọkọnata ụmụ gị kụziere ụmụ gị reality of life. Ụmụ gị anọ secondary school tinye fa na ofu ọlụ aka jese school na tafeje mụbụ ya. Mebe aka before ruo 16 years obido kpatawa ihe ezinụlọ ya eri. Na ọ bụrụ gị na nwunye gị kpogharịgide ka machine every day zụọ mmadụ 5 na university ha gụcha ọrụ adịrọ BP arise ọ na-anwụ anya asị na ọnkụlụ gburu ọnkụlụ gị gburu nna gị ngwa gbuzie na ọnkụlụ ga na mmụọ. Ọ bụrụ na Nigeria na-alụ ọrụ nwa baby virgin ma Elijah Enugu ma ihe niile ama this pastor Igala ha nche niile ka anyị nọ na prison by now. N'enu mgbe nke nwaanyị aka ya dị otu aka asịrị site ndị mmadụ ka na-eje ụka Pastor Christ mara ma ịrụwazi arụrụ a na ka mma na baya gwe ndị baya wayo enwere m the energy to do pastoring work enwere m the energy to lie to you enwere m the energy to do but ajụrụ m ego jụọ oyi nabata akpọmasị ka i wee dị ndụ gwagodo m any of my teaching nye gị follow the due process yari nweta positive result mention one onye mara asụ sọ n'ikpe onye amaghị asụ ya sọ n'ọkpịa igote play igode show anyị ga na-egosi na evidence ọ ga na-apụta ajan ga-arapụta chafano. Go back to your root. Christianity is scam. Nna nna ga gwanu belogo na Amadioha na emene magic. So si ya Amadioha na emedebe n'obodo ka ọ gwara gị. Aga kwuna nwunye mmadụ ezu n'ori ana na mmadụ ihe ya n'ike ọsọ go bụrụ president onwe ogbenye report ọgụ na Amadioha you bend down and come and answer. Onweta justice. Ọ gwụchakwa arụ ndị Igbo mere. Ọ na-asị na arụsị ji anyị ga n'iru. Arụsị simply means arụ kwụsị. Onwe onye arụsị ji ga n'iru. Ihe ji ga n'iru bụ government. Arụsị the form of law court. The law of the land. I ga na-ekiri unu ụmụ atụrụ Jizọs zuzu wee ban ndị nwụrụ na ngọ ọkpala nwụgon ma ndị nwere moto accident nwụọ ndị onye ọgwọrọ ọya anyị buru jee ọnọdụ ahịa gị mama gị ji foto ya jọọ ọgbakego n'ọya ịda stroke na-ekpe ekpere ka Jizọs gwụọ stroke kedu onye danugoro stroke ịfụ Jizọs ịgwọ stroke jee kpọọ ndị physiotherapy ka agbatịba gị aka n'ọkpa ọ na-erikwa ego each section physiotherapy nwekwa ekiriche 10,000 15,000. Yeah, I think no gonna be 4 times in a week. Check then 15,000 times 4, all 60,000. Mona goma donate every week 60,000. Dialysis na go. Each section dialysis get almost 50,000, 45,000, or 55,000. I work na be 3 times in a week. Was any maybe na get over 55,000 every week 3 times, 155,000. Ike dialysis go one day we kidney failure. Mana nwe ike kwere madu nwe kidney failure since kana kwando. Na UK na-ejere onwe ya free dialysis a na-eneri anya mana nwanne ga nwe kidney failure within 1 month ọnwụ mepe anya ụka bụ why bọsọ ọ bụ na ikunite ejie ụnụ ụka jefewechi ndị ọcha na Jizọs nwụrụ n'ihi gị bụ ewu bọsọ ọ bụ na ikunite kpọrọ nwunye gị na ụmụ gị kwado kpọba ha na moto ma ọ baa bọs ma okeke ma were ọkpa ba ime họl ha rụrụ ebe a na-awụrụ gị ịbụ the highest fool bọsọ ọ bụ na ikunite ejie chọọchị ịbụ ewu ta ihe bụ fool Yoruba na-awụrụ gị ndị Yoruba bụ your pastor onye ọcha bụ your God. Jizọs bụ onye ọcha akpọgbu n'ihi gị ọ dọrọ m ịkpọgbu n'ezi agụ akpọgbu ya na-aga ọba ọwa ma na ogwuru nte
ma ọ na-ajị ma ọ n'ime ụfụ ma ọ na-ekpa modo akpọgbuo Jizọs na-ekpa modo ọbụla arụ akpọgbuo Jizọs na-ekpa modo ọbụla arụ akpọgburu ya na Jerusalem Jerusalem akpọgburu Jizọs ka ndị Hamas jere slaughter over 1,000 people Jizọs na-ekiri ife until Israel bunie egbe je gbawazie ndị Hamas. Jesus was watching Hamas baa n'ime Israel slaughter 1,400 people gbafuo before Israel practically go and fight. Why end practical? Enwere nwanne gị ba Amos otu ịbụ ha Amos onye ọzọ abụrụ Amos ụwa end ọkpọ itie m ntikwalego onye merie nwanne ya ojebe ọ ihe mere during Peter Obi na Tinubu ọkwa ndị ụka ụnụ kpere ekpe practical Tinubu were format onye ya na nwanne ya ndị Muslim ji aga na Nigeria win Peter Obi ọ bụ na doro anya na Peter Obi win in the election. That is it. Gosi na mmadụ has finance. Man, do you want to believe me? Oh, hit you the way most in WhatsApp. I don't want to die, and my children are still small. Man, I get that Jesus, no God, no diggy, oh no God, no diggy, oh yeah, man, you got gossip, man, you got gossip. I'm here. Oh yeah, Jesus able to tell reality. Christianity may celebrate the downfall of your people. Yes, we will munegi kine rindi 3 times in the Jesus agozi na gi. Abo na Jesus dere ge mana na agozi ge kwesi nwe oku nepa man dị na-ewe ewe na begi ka na-ewe ndị nke ọzọ. Egosi na Jesus dere ge mana ọ bụrụ na na-ewe oku na begi ewe mana nke nwe ogbanye anyị cha dị ewo. We are all human beings, we are all equal. Ya gazie I ga na-ewepụta elu nu more evidence ga na-abịa aja na ga-agbara m akaebe because I love you from the deep of my heart. Asị gị kwụọ m ụgwọ enyere ngo nga advice anyị ngwa bịa ọgbakọ omenala bụ ụzọ eziokwu ka m gwa ọgọ ya with nzu with ọjị. No, I build a hospital for you. Jee na treatment ihe arụ jee ụlọ ọgwụ gwụchakwa ihe ọjọọ mmere go na enweghị Jizọs na-agwọ ya itiro ngị ife ka ịdị mma prove ọnụ mụrụ ọngụcha kunie chi ya azụ n'ọdịnala nna gị join omenala bụ ụzọ eziokwu na ndụ worldwide ebe anyị na-ekwu eziokwu na-ekwu ka anyị ga-esi dị mma. Ị na Abuja, ị nọ London, ị na America, ị nọ Enugu, ị nọ ebe ọ bụla nọ join this massive movement. Join us ka anyị liberate our people. Ya gazie nke a ka bụ mbido. More is coming. More is coming.